Jonas Oga Jonas abịa n'ụlọ ọrụ Jonas ihe na-eme ka ndị ọrụ na-arụ ọrụ na-akọ ihe na-eme n'obodo anyị nwanne gbara mgharị ihe na-eme n'obodo a nwanne juru m anya mana ezi onye hapụkwa okwu eri mgbada anya aka iwe ngịga Oga Jonas ihe niile bụkwa n'ọrụ mana ịzụ mmadụ ka ụfọdụ na-eme ka atụrụ ụfọdụ na-eme ka ewu ụfọdụ bụ onye ka ọdọrọ mana ịpanie ya obere oge na ị ga-emechi n'ekpe mba dutekwa ha ka m bịa ka ha bịa ka m nye ha nri ka irie wee ihe ikike ga-eji wee na nke nwaanyị a na-esi ọnwụ na ị ga-eriri nne ele anya nwere ihe o tinyere n'ime ya otu ezi afọ onye ka ka ga-atụ nganakwuchite ute agụụ ekpu ya oke ehi kwadota ọsọ oke mmadụ achụọ ya mana onye kwa nsogbu jiri nganga gbara ya ọsọ unu na-ekwere m biko achọghị inyere m aka dọmbe gị ọdụ dọfọ ọdụ ọmụbe m ka efefa mee bụ ndị mere moto onye ahịa m mejụrụ ọrụ onwezi ka m fụrụ ha nchefuchana bịara ọrụ apụghị nye ya paịpụ ifue ọ bụrụ na ụmụ ọrụ m zuru ya ọgachasị ife nji agwa gị bụla nwa be ego ejiri ụbọchị eni ebe ọ na-ezu mmanụ njiri mmadụ eji nakara were nke m dụọfọ ọdụ mabụkọ ebe ọzọ atakpọrọ m ya anya onye ala n'i afịa bụ livi na dị edobe aka ofu ebe ka m da ụta atakpọrọ m ya anya ịbịa ebe bịa tiri che m mgbu n'isi kedu ife na-ekwu Jonas oke agụ gị na-emezi enyi gị nwoke a na-apụ ya ma ife ọbịa ma na-etiri m mgbu n'isi ị nụkwara nke na-eme hafụgodo enyi gị nwoke makwa nke na-eme kịta na ihe m fụrụ na ndị a na-akpọ Boko Haram ha ewere n'ugwu n'igwe tirie unu ụka na-abụ tirie mọsk na mgbago ugwu ihe nwụrụ anwụ dịka aja dị n'ala ebe ka mmadụ ga-agbaga ndị a chọrọ ịkwụsị ife a akwụsị biko gọọmenti etiti kwụsịkwa na iku nebalụ ndị a anya n'ife afa na-eme mpụ afa na-alụ Chukwu mene ebere ha bi n'ezie ha kwụsị okwu oge ọbụla anọghị na redio anọrọ na TV na-ekwu chọchọchọchọchọ ha bido ọrụ ha meme n'ihe mpụ ndị a na-eme dị egwu ma nna m ya ewutena gị ka ihe mmadụ ga-eme nọdana ka anyị aka na-aba ka ngosi gị ọgbara ọhụrụ m mụtara nọdụgodo ala ị na-azụ ihe nkọrọ gị kpaliri mmụọ gị nna m ukwu Jonas mmadụ agaghị agbafu n'obodo ahụ akwụghị na-ego igwe ụmụ igwe anụ nwa dịka ndị akpakala onwe ka ị na-ele enwere m nnukwu onye ka m jiwe na-ajụgo ego ne ka ị na-ego ka ga-esi akwụ ụgwọ ego ne ka ị na-eke ihe eresi nke a njụ ọrụ iwelekwa ajụjụkwa m anya ya azụ ụgwọ ahịa biko nụ ọ bụrụ na m na-ajụ gị ajụjụ ịma ya bụ ahịa igwe wu iweta elezie m anya ọfụma tupu m were ego wee nye gị nsogbu mana ọkụ ma o nwere mekaniki a na-alụ ndị a na-alụ moto nọ n'okporo ụzọ anụnwa ị na-aga ụlọ ebe a na-edozi moto nọ n'akụkụ okporo ụzọ esi apụ iro ụlọ ebe a na-arụzi moto nọ n'ụzọ esi apụ okporo iro ịmara biko olu na mgbede ị bịa ghọtago mba enwere m afọ mmelesi gị mana wetekwa nnukwu ego nọ na be ife a na-ekwu ego abụrụ nsogbu ego bụ ebe ị ma na ekwu edoolu m ndị nnukwu ozugbo ụkwụ taya ma okpuru ihe niile ndị a na-ebu ibu ka nsogbu adị ngwanụ ego bụ ife a na-ekwu ego na-ekwukwa okwu nsogbu adị the monopolistic onye na-eti mpompo n'ụzọ ebe a na-ekwu mopolu nke ndị gọọmenti etiti afụrụ na ị na-eti ya iwu ka na-echaka ị nwere anya nọrọ na ka ọ ga-eme gị bịa m n'anya mgbe m ekpokọrọsị okwe gị niile ebe ka ị na-eje
Chai! Kedivo mevenwa. Kedivo mevenwa. Bia, Sherano. Ona moko ihe na-eme n'obodo kita. Ịmana ndị Boko Haram anụ a enweghị ụzọ ọfụ ha wepụtara ha ji were ji ogbunigwe ha were egbusisi ndị mmadụ. Ndị a mara ndị a ga-egbusisi mmadụ. Ndị a chọrọkwa na-ekwụsị. Ka ife ọzọ fachọ eme kita. Ịmana sinsi ha chọpụtara na ụzọ ha ji wee ebugharị ogbunigwe a n'ime akwa ha na ọ dịghọzi ire ewepụtakwazi ụzọ ọfụ ha ji wee eme ya. Biko iwe ewe gị gwa anyị ka ụzọ ọfụ ahụ ha chọpụtara ha ji ememi na mmadụ anyị kwesịrị ịma ịfụrụ ụmụ okorobịa anụ a na-akparị na-atụ mgbere mgbirisi igbe ọ ha bụ ndị Boko Haram na-ejisi were eme ihe ọjọọ niile ha na-eme egwu nna aga-agbalụ ndị ọzọ n'obodo ịmana ndị a jupụta ebe niile ime ụlọ be mmadụ ịma ihe mere kwefụrụ enwere ihe nnenene akpa anụ ha na-ebu were akpagharị epigharị na-atụtụsị mkpirisi igwe na-etinye n'ime ya ọ kwesịrị ka ndị uwe ojii ka ha na-ejide ha na-eche ka ihe niile dị n'ime akpa ahụ. Anyị bụ na onwe anyị bụ ndị uwe nkịtị gosikwa anụ anyị na-enegharị anya anyị fụ ife gbara anya gharị n'anya ife na wọta sirop anyị ejekwa ndị uwe ojii ọkwa Chukwu zoba anyị ise na nke Chukwu ka anyị nọ. Kedu ife a na-ekwu ka anyị lie nye ife benite ka onye ọzọ zụ okwu anụ a ịhụrụ na m na-agbaghịsị mbili na-achị azụ n'ọrụ ka ego ụgbọ guzuo ọkwachije na biko binie onye nwe moto bụ enyi m nwoke agụ binie benite ka m kụtụ agbago m ewe Jonas ka m fụ aka ọzọ o kwesịrị ịna-achị n'ọrụ o kwesịrị ịna-achị n'ọrụ ka ọrụ a na-agba ọsọ ọ hechiri na arụbakwa ọzọ Again, I don't say I'm not the king. You can't go more. Actually, don't want to naturally, I told you what they go. Why are you behind neighbor? We're going to go on Nabazamba. One bit of four. I want a mono, a piano mechanic village. No more when you wear back. Rather go. Umolo, some now Malakis, but take a back. Rapu ebe ị na-eje anyị gbagbo anya na anyị nchama ọ bụrụ ife ọfụ na ntị anyị anyị amagbo na ọgụ gwara anyị ọsụgo ọsụọna ịwọ ọsụgo ịwọ egwu ife mewu na gwa anyị ụzọ anyị ga-esi na-akpọta ego ahụ kama ahụ na anụmakụ ọ bụ na unu mara nke akụkụ Babisco na shop ya nwa n'akụkụ ya nwa unu je ebe unu ya afụ mụ kịrịkịrị ayọn ndọbara ebe anwa unu buru ya unu adọnye na moto mọpụ akwa na kọndọktọ ya enwere ebe ahịa ejide mere anyị n'ilo abụrụ n'ilo nwe ebe ahịa edemere anyị biko ofu afọkwa na ebe anwa unu ife dị na-adọ n'ime ebe ahụ ego ya asụ na mgbede a ma emere nke a dịrị anyị mfe ọfụma anyị akaba agaba kịta ọ ya aka mma ka eme nya kịta eme mgba mgbe megala ọdachi ego ife a ya so na mgbede a ife ya dị n'abalị anyị afụ na mgbede a ọzọ dị emetazi anya afụ na nke nwaanyị Madam Tasty ịgotago ebe aha ka ahịa na-eko okpo iyo aya ego okay Livi kebi no kambe eje mu nzukọ ndị ọgbanje ije nzukọ ndị ọgbanje nya mi jiwe hapụ shedi pụọ kemgbe gịnị mezie bịazie ọga si ka anyị rụọ moto ọ sị ka lụọ moto ọ sị ka anyị rụọ ya nke anyị na-alụ ka a na-agbazi gịnị ka efe na-alụ kịta ọlọ moto ka ị na-alụ kịta ka gịnị nke chasị ka mbe
ọla moto gị na-alụ kịta chere ọrụ moto ka m na-arụ ka m jikene gị ka otu isi chọzi isi mụta ọrụ anyị a ma ọ bụ na ị na-eme ihe ị na-eme ka otu ị ga-esi mụta ya aka na-alụ weda alụpuo nkịta otele ya bịa sito kwa gịnị ka na-akpọ gị nya ọgụwa chọziri ịkụziri m ọrụ mekanik gụwa chọziri ịkụziri m ọrụ mekanik ibulugo gịnị nwa ibulugo ga akwụla ekilibe na mekanik workshop ịma na abịa n'ihe a na-alụ alụ abịa n'ihe ọlụ aka nke gbasakwara moto ahụ gọ n'oge mana nka gị mara ya ịmana aka gị nwere mara anya ya ịka mara anya yes akwụla elelebe ịpụta kịta ekilibezi ego ịka mara ọrụ na mekanik n'anya achọrọ m ijele nne m ozi alụdọrọ m ụnyaahụ ọ bụ na nna anyị ukwu pụta ugbu a na-asịnyara ka m jere nne m ozi ana m apụta kịta zikwa ozu nzili gị zikwa nke nzili gị ekwuola nke nne kwuru livi o araduzi mama gị ugbu ọkwa ya mba nna ahụ ka ala dọrọ nna gị zikwa ozu nzili Ọga Jonas onye ruo onye rie onye ruo onye ka nna fefa onye ọ bụrụ nwa Ọga Jonas hey yakwara ife anya na onye adị ka onye Boko Haram na-eme wo nwakwara ike bụrụ na ọ bọmbing gawa na plan ife ahụ livi gị na onye Boko hey amfana n'anya ebe workshop mba nọ nke ama mme ka m gbakwa ọsọ je gwa Ọga Jonas wo akwefu Olivia ngwanụ mbeti gị chakata o sisi karụ ya dịrị gị mma onye ọma Jonas aka na-ahazi ụgbọ sisi karụ ị bụrụ na nzacha na mkpocha ga-abịa biko chamanya agụbị afụrụ ihe na-eme Ọga Jonas ebe a ọ na ọ kpachapụrụ anya egbuo m egbuo Jonas tiri ebe ya tinye ka nrie gị tinye efu gị ya ịdawa oluru ọfụrụ otu igbo unu nọ ebe a na-agwụ draft na-asa anya ebe ofu nwa be gị nọ ebe a na-atụ aro na-agba izu otu a ga-esi were ọgbụ n'igwe wee kụrie ebe ogbu gịnị were sisi ka were sisi kara ebe ka ị na-eje ọ bụrụ otu a ka esi agba ọsọ ị ga-anọlụ fugodi ife na-aga wee mali ya oje merụ arụ gị ime gị isi gị ngwa pama ịfụnanya ka akọlụ ya akọlụ Ọga Jonas ị na ebe a na-akọta ụtụ ya ka mgbago afụrụ m ndụ m kara atọ m ụtọ anaka nwa nwa nwoke m na-azụ biko na na-amụrụ biko bịa nyanụ m mmanya Jonas a na-ekwu okwu ogbunigwe mkpochapụ ịnọla ebe a na-eche ihe ahụ n'anya ekwe Jonas ọ bụ ihe ị na-eche ịkọbụ ị na-eche mgbe ogbunigwe ga-anụ kedu nnọọ ihe mmadụ anya afụ n'obodo anyị bụ Naija ụbọchị ọbụla nsogbu ma cherekwa o ihe anụ a na-ekwu ọ nwekwara ka ọ bụrụ eziokwu o mopolu ma ngị akwụkwọna m na ikwenye na nkọgheri a na-akọgheri ịkwara ya nkọgheri na asịrị chekwa ka m gbago marakwa na n'ime nkọgheri a na asịrị anọghị na-ekwu na-enwe ụmụ urughuru eziokwu n'ime ya ihe kwesịrị ka ime bụ na anyị ekere nkwụcha gbado anya ma kpachapụ anya n'ihe ọ bụla anyị na-eme eziokwu mba na orubeghị etu ahụ chanụ ka ntinye gị chaka ka mgbagbu elu ụwa nka anesiana mama mebe ngebido
Uwankale, le, enu wankale, ayono, enu wankae, enesana mama me benge bido. Uwankale, ayono, wanna mu wankae, mbabamba. Uwankale, enesana mama me benge bido. Hey, come over, guy. Ina oko gini. Sometimes like this, you know you may make good. In fact, I'm on my way like this. Honestly. Ayon. It was a whatever non I got on bagger. Ni fat ni men over if I over and what on Nataluchi. Irrepetent. Hi! I can't go over my came on Bacarabaka. Maybe Ponum get a go. Now you put me here and I'm over it. Ebe akunu abụọ nọ, ọ ga wee na-achụ unu kemgbe. Kunu zuo ike. Chelu, ka ọrụ na-ezu ike n'ime ya. Afọ m na abụ amara ebe unu bịa. Unu amara ebe unu bịa chacha. Ka ebe livi nọ. Unu amara. So ya mere o ji wee si asị si na ahụ adịrọ mma ya ka o nwee ike ji ebe ọzọ ji na-enweta onwe ya ọkwa ya ala ga-atụ ya taa sobe ni mugbu a ayi esogo wọrọ tali kudu anu ukwu iwe gbu adị ana som Oga Jonas Oga Jonas abịa n'ụlọ ọrụ Jona ihe na-eme ka nkụ ndị ọrụ na-arụ ọrụ ndị akụkọ ma agụ nwa na-abịa azụ draft mgbe ọbụla ya President otu n'obodo a nwanne juru m anya mana anyị ejogo na nke mara test ebe a na-ejele m eziokwu anyị eri mgbada Oga Jona ihe niile stop there kuleba bịa gị chọrọ iji ogbunigwe tiri ebe a ogbunigwe okwu ahụ ikwuru na okwu ahụ esika ife anyị kpọrọ afọ esika maka ka ikwuru ife obi makwụ m ịkpọrọ ogbunigwe afọ obi mapụzie m bịa mechie ọnụ mmadụ gwara anyị na ọfọ ndị onye gị na ndị Boko Haram kunu na-akpa kunu ga-esi were ogbunigwe tisa ebe a niile aka ịdị ọcha nwere ife nwa gbasa ndị Boko Haram jide ya ndị be anyị na-asọkwa Boko Haram jọ ọsọsọ iso Boko Haram ndị be anyị na-asọkwa ya ndị nwa ọkwa ifere agụ jee kpọọ ndị uwe ojii ịchọ iji ogbunigwe gị na ndị Boko Haram jee kpọọ ndị uwe ojii ka ọ kọwa ebe ndị aka ịdị ọcha onwe ife mere ya ka apa ma gosiri m ya na ya na akpa arụrụ ịtụrụ ebe a bịa onye ka gị na-egbu ya n'ofu akpa na onye gị na-egbu ya n'ofu akpa onye bụ onye na-egoro m obere nkirikiri igwe nwere ife mụ na nwere nkata m na-akpa ọ bụrụ gịnị ya chọrọ iji ogbunigwe wee tisa ebe a mba ọ na-ego m obere igwe bịa jidesi anya ike ka anyị kpọọ ndị ọrụ ndị ọzọ ka achụbụ ya Sebulan ya bang. Ina jum gini kwano. Gini ya. Ngwa ka wa kunu si ocho ije ogbunigwe wetitu eba. Nna ya ukwu. Okwe na azụmafịa bi ka mmel. Okwe ihe ọzọ. Ọ na-abụ weta ihe resi m. Mụ nwe goro n'aka ya. Mụ nwe jekwa je ree ya. Maka ya nye nje nezo onwe m anya. N'uche gị kịta iwe ezigbo mmadụ na-azụ ihe zuru ezu. Ezute ihe nye gị ezuru iwe ezigbo mmadụ. Onye m na-ekwu nga ka ị ga-esi mana ọhịa o zuru ezu. Mmanya na-afụ na ihe afụ na nzuzo. Chelo. Ya bụ na eburu Boko Haram. O yiri ya afọ na ya amadị m na ọ ma asụ Igbo. Etekwe ndị ugwu. Ọ bụrụ ogbunigwe kunu chọọ ji wee titu ebe a. Afọ igwe kunu ụzọ. Ngwa chelo. Ọ na-egolo na-enye m ego na-ebinye ya afịa. Nwere ifere ka ogbunigwe. Ka ekpezie ya kịta.
ekpedie ya isi na izuru ayọn izuru mkpirisi igwe ezu wee lesi ya nye nwa lesi mkpirisi igwe igolu ọgwụsị ya bụ ife a na-akpa chukwu daalụ ifufe ya eme kịta ya igwe niile lesịrị ya ego ahụ niile o nye echi anya weta ozugbo nye ya weta ego nye ya nye ego ya ha ncha ya fọrọ otu gụọ ka ị mara na o zuru ezu ego ezu ọkwa ezuru nye ego ya na kisi kisi nye mudego aka nwete so nego ne keke kisi nye mudego ya be go ne ya ego ezubara gị na kọwa no zubara ọ sị ego ezuru nye ego ya mama ozugbo ngwa Sito ga-eso kịta Sito ga-eso ije n'ụlọ ọrụ mpekele igwe niile o lesi ikpolu fancha niile bịa enugo ngwa ị ga-esokwu gụa nwere ịmalụ ndị bụ nke ịrọlụfa enugo ịhụ na ihe itiri onwe gị na ya tụma ị ga-abara onwe gị uru na ntụtụ ịna Livia sị m ịna Ọga Jonas onye ru onye rie onye ru Look at hey also mmiri ka o ji efecha look at how hygienic hey Gịnị ka anyị ame na anya bụ ụgbọ ake? Ọ ịgbanwere m fan belt ya nwere ya ọzọ. Onye gị belt? Kpọọ nwoke m. Ka ị na-ajụ ajụjụ dịkwa na ị ga-emenweli ife a. Mmalụ nwunye ana m aga na arụ webụ injin rụọ akpa injin nwere ife ọdị na ya. Ọkwa na ime ejọ ya m ga-egbufukwa gị isi o. Gwachakwa nke. Ọka debakwanụ nke gbuo na egburo. Maratos, lena anyị fe jakwu n'aka ma ya ile otu ahụ. N'elu ite anyị dobere ebe ahụ na nke anyị dobere taa. Ite eji esi ndị ka eji akwụsịkwa aka. Kedu ife eji akwụsị aka ebe ọdọ ọ na-ejiri ọpụta ka ọ gị? Nke anyị dobere taa. Nkunu debere. Olugbo echi ewere ite siela anyị nne chai bịa lie.